Nkendo even Agbowe keep. On 5th April 2024, we will all wear the same uniform, like in the Sojan. After Oyabune Jakwayeri, you week pass. Naguna say, Afamo Mako Kingdom in Ogu local government area, Enugu State. Oya kiji nwa yeku mana mkala ke kwisa gijo mana iye mebu na enwo no mu uwe ndami gwam kam yezi nwote uwe ndami a mchọ ise gije bi na eje mana mazem sekesi no kam jikwa legi ole kwa mbuti igba kwa nnukwu Ena na manya n'okwu ị ga-abata na line iso nuke manya nu na amanya ọ bụrụ nwunye nụ ka a na-akpọ ya m na-agwa gị na-asị m iso m nwunye nụ ihe a na-akpọ ya bụ preparation. Are you prepared? Atụchala m prepare ka nwunya ọgbụgbọ ni yosa 70 years old man. Artist, Think say they wise. attention, Mat 1, No. Dobromat again.